Nwoke na-anụ m ngwalụ na m achọrọ ịnụ di che na m bụ ewu. Ofu nwa agbọghọbịa sị m na ya etote nnọọ mụọ ezigbote mma, ya mala ezigbote mma nwaanyị, ghọtago. So ya wee na-afụ ihe na-eme na marriage and na parents ya, ịmagolu na fa zụlụ ya ọfụma, na ya gụrụ akwụkwọ, jide ezigbo ọlụ, na-enwe ego, na onwe ya ejuli ya afọ, na ya na-agba moto bili ọfụma, do happy. Ya na-awọchị ife na-eme na marriage, wee sị na ya chọkwana ịnụ di, na ya chọrọ ịnụ di, na ife a ga-eme na ya chọrọ emesie ka amụta ụmụaka na abụọ maọbụ ofu, ịmagolu, zụbafa, na ya chọrọ mmadụ ịgwa ya gbogo egbogo, ọgbede egbede. Ya wee bido wee try maka ama ma ya ga-adị ime. Ya na-agbaghalị na try ka ama ma ya adị ime, na ya dụrụ ibe o. Ya wee nọgide wee jebe ụlọ ọgwụ ka amala ife na-emezini, maka na ya hapụrụ onwe ya aka. Dọkịta wee nenesie wee sị ya na o nwere nsogbu, na ọ ma ntụ nkwe n'ime ọkwana ya. Ọ sị m ihe a wutesie ya. Ya kwesị no wonder ya ji wee nọgide nnọọ sibe oli na ya chọrọ ịnụ di n'isi ụtụtụ, maybe nọ ife ya na chi kwuru ọkwana ya. Mana ya malụ mma nwaanyị, oge ọbụla di ya na-abịa, ya wee bidozie nwoke nke bịa, ya sị ya na ya chọrọ ịnụ di maka na dọkịta si na ya ma mụnwu nwa. Nwoke nke bịa, ya sị ya na ya chọrọ ịnụ di maka na dọkịta si na ya ma mụnwu nwa. Ife a ka a na-emezi until this guy wee bịa. Ya wee gwakwa ya ife a na-agwa ibe ya, ọ jụ. Ya wee sị ya na ife a chọrọ ime, ya nọgide na ọ jụzuo okenye, ya chọọ ya eme adopt, ọ bụgodula ofu nwa, na ya chọrọ ya jebela onwe ya. Ọjụ na-esogide ya n'ike n'ike, ọyọli agbogo, ọyọli agbede, si ya na ọ Chukwu na-enye nwa. Ya sị ya na nke a bụrụ nke Chukwu, na ya ama mmụnwụzi nwa ka a gwara ya. Olee si ma ọ ga-ekweta na fa ga-eme adopt, then ya anụbịa. Ọ kwelụ, ma still na o kwelụ, ịmagonu na ebelivuru nza dịka nza ọ na-ayọ ya na ya nyeche this man 4 to 5 years, ọ ma keep on na-ayọ, na ya mara ma egie ma ọ wee ndị ọdatinu ọbụ, ịghọtago, na ya mụrụ ya. Wee si oke wee kwelụ wee nụbịa. Ya wee nụbịa, ha nọ 5 years. Ya wee si ya ka fa mezie na adopt, ọjụ na-adụ ike n'aja. Ya yọli agbogocha, ya yọli agbedecha, aa kezi a na-eme ha clock 9 years o. Ka abatazi na 11 years, this guy si a na ya ga-anụ nwaanyị. Ya sị ya ee, ọ sị ee, ya ga-anụ nwaanyị. Ya wee sị ya ka ebe ka ekwe ebe akụkọ nke a si, kedu ihe mụ na gị na-agba kwuru. Ọ sị ya ee, na ya bụ nwoke zuru ezu, after all na fa enjoy go onwe fe for 11 years. O sikwa nke ọ pụọ nke mgbe ya na-agwazi anyị ife na ya na-azaza afịa na abụ onye agụrụ before nya anụbịa, na ya lesili wee support business ya, na ya enyegolu this guy aka too much, na-spend ego anyhow, ha na-ego ma landed properties, everything, ma ụlọ olu. Kịta ọ sị na ọ ga-anụ nwaanyị ọzọ. Ya wee sị ya na nke a ama mme o, na nke a ama mme sọkwana ya. Mana nyanwa na ya maala ife ya ka fa na-eme ihe a niile, ego ihe a, eme ihe a n'uchie dị ya o, na o nwere ana fagolu na ife ọbụla fago together, na ya mara ebe akwụkwọ ya dị akwa, ịghọtago. Ozugbo ozugbo o kwuru ihe anya na ya na-abụbido so okwu so okwu, ya relax ya, si oke na nsogbu adọrọ. Ọ sị ya ọ bụ na ọ chọrọ ka fa divorce, ọ na nsogbu adọrọ. Ọ sịkwanụ na ọ ga-anọ with all pleasure, na ọ na ya ga-anụ nwaanyị ọzọ, na ya ma nnọzi otu na ọ nwoke ka ya bụ. Ya gwesị ya na ya gwakwara agwa bọsị ụtụtụ o. Ọ sị ya ee, after all na ọ nwaanyị ka ọ bụ, na nwaanyị ada azụ obi, na ọ nwoke na-azụ obi, ya ga-azọta obi ya, na ya ma njizi maka na ya fụrụ ya n'anya hapụza ka obi ya sizi otu afọ wee tana. Ya wesị ya mana ikwetela adopt? Ọ sị ya ị na adopt nwa onye ọzọ, na ya chọrọ nkie akwa ifugo. Ya wee sị oke ka ha mee chọọ mmadụ ka ha mụọlụ fa nwa ma something like that. Ọ sị mba, ya ga-anụ nwaanyị ọzọ, which means n'ike a gwugie, ịghọtago. Ọ chọrọ iri ogiri, rie ose, rie nne ibie. Ya wee sị oke na nsogbu adọrọ. Ọ sị m nne ka a na-akọlụ m ihe a kịta, na ya nọ one African country, na ya ga-ada kpọlụ m afọ ebe ọ na document niile ya na die, properties niile ya na die nwe, na ya kpodi document ebe a ya nọ kịta, na ya ekpogodi ya wee pụọ. Di ya wee na-agbagharị na-ayọ, ode na iru akwụkwọ, ode ebe nna, ode na WhatsApp, ọ na-ede na-ayọ anya na tabazia e ka fa mezie adopt nwa, ka fa mee nna, ka fa mebie. Ọ sị m nne na ya adịrọzi interested and na-ebidogo change all those things, na ya ga-elekpo fa ncha niile, na ya mesie this man ife a ga-eme ya next time, egwu ya ife ọnụ. Na ụmụ nwoke che na fa bụ Chukwu dọlụ nwaanyị maka ya ka ya ji wee gwa ya ife ọ chọọ, o kwesị enye nkwa, wee luo kịta wee chọọ ịwasị anya na o nweburu mgbe ya ji chọọ ịnụ di ya, chọbụrụ onye ọbụla ga-ebreak heart ya, mana this man agbasago the heart pieces na nnekwa ife achọ na o nwere ife nya yọrọ this guy ọjụ oluo kịta ka fatasiala afụfụ, nwesie ma ụlọ na-abụ moto na one, nwesie fancha niile ya. O wee bịa kịta wee na-achọ nwaanyị ọzọ ka o jee dute pinọpinọ ọzọ ka ọ nụbazie ka ya gwa nọziala ka ya mebezie na gịnị. Ọ sị bụ ndị mmadụ na-ayị anwụ egbe, na-ayị anwụ ugo, na-ayị even ndị befa na-ayị ya, na-asị ya kama ya nata ka eke eke na ya chọrọ ka eke eke na ya chọrọ ihe niile o nwere na ya ga-elesi fancha niile wele ego ọsị ya alaba nko ife ọbụla sọrọ ya anya. Ọ sị m na the only thing na-ewute ya bụ this wasted 11 years ya nyere this guy, chekwa na mmadụ ka ọ bụ na ya mara na ọ chọrọ iyuzie, because na before ha anụba di na nwunye na properties ya nwere na ego ya nwere ka nke the guy na ya na-eme ọfụma na ifie ụmụ nwoke na-enye dị ego without ime anything mgbe afọ na o nwere ife ya ji ego eme ndị adụ happy. O wee bịa lapụta ya lụọ kịta wee mara na ya ga-anụ nwaanyị na obi ya ga-efu mgbe ọ na-esoghelie n'ike n'ike arịọ mara na o nwere obi olokịta onwe obi ịgbagonu ndị mmadụ agwaba ya, ị na-achọzi ka ị nọ n'otu a, ị na-eje ime nke anụnwa ọkwa nwoke ka ị bụ nke nwa ụmụnne ya fabiazia ka fabia fụta ya ife niile fa tara afụfụ together wee nwee ya clear everything from A to Z. Ọ sị m nne na ya da agwa dị m ebe ya nọ na ife a na-achọ ịgwa m ife a bụ na ndị mmadụ na-ayọzi aka ya sị na ya mere alụ, mana n'isi onwe ya na emere alụ. Ife eji ajụla ajụjụ bụ na mgbe ụfọdụ i decide cha ife ị ga-eme, ọ dịghị ka a ga-asị na ide echezi echiche ka mmadụ isizia ka ị jụọ onye ọzọ ka ị malụ ma ị na-ati nkekwa right ya wee sị ka amalụ ife ndị mmadụ lo. So nwanne m, kedu ife ilo ihe a this girl mee kịta? Ọ dị mma etu o si kpokolu document ife niile fa nwee wee gbapụ ọsọ wee na-ele fa ncha niile. Ọ si na-eche njichegode most of them ta afọ ya before di ya wee malụ, because na ya ka agụ akwụkwọ akwa ịghọtago iji wee tie afụfụ n'ihe ọ lapụtara ya wee chọọ ka ọ hapụzi anya n'ezi gbara ịtọ. This girl sị m na ọ bụrụ na ya nọrọ onwe ya na ya kala ịbụ ebe ya nọ tata anụnwa, mana no, ọ chọrọ nwaanyị mara mma, ọ chọrọ nwaanyị dị mma. O bịa na sisi anya ife ya nwe wekwuola afa nna ya nyie wee na-achọzi ka ọ hapụ ya na ya bịa yara divorce ya, o na ya ma divorce ya, na ya ga-elesisi ife anwa niile kpamkpam ịmara weli emesie ife sọlianụ, because na before ya pụọ na ya clear ala account fa niile before ya wee jewelu ka fa bata. Na ya gwara ya na ha ga-eme joint account ka a wee dụ sure na ọ na-anụ ya truly. O kwelu. So na ife niile fa na-alọta dị ebe afa ndị na ya clear ala fa ncha niile iji wee tie afụfụ. Next time ị na-ekwe nkwa, be ready to keep your promise. Ọ bụrụ ikwesie nwaanyị nkwa eme iwelu maka na nwaanyị ka ọ bụ wee gbabie aka. So ajụjụ a wee bụrụ, ife nya mee kịta ọ dị njọ? Ọ na ekwesịrị ime nwoke a ife nya melie maka ife o mee nyawa ọkwa ịghọtago? Onye kpọrọ n'akwụkwọ ọdaba gbaghali die ka fadozikwe ebe ọ sigo na ha ga-emezi adopt na ya ma nnụzi nwaanyị ọzọ kama ka ha mezie soro gị wanyị na ayọbulie soro gị ọjụọ. Mana ọ sị bụ na ọ bụrụ eziokwu na o nwere ife megide nụ ka nwoke afọ ghara ịnụ nwaanyị ọzọ. In fact, na ya chọkwụzi di the marriage, mana ya bịa yara divorce ya and then ya ga-adụ sure na ihe ọbụla o nwere na ya ga-etinye aka na ya mgbe a lesiela ife niile ka a ga-eji wee jee divorce wee jebela onwe ya. Chei, Chineke, like ejiri ụtazị were esi stew, mana nwoke chọrọ iji ụtazị wee si stew, o wee jirete stew ya niile wee gbaa ya ilu. Chei. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji gbaa ife ọ ga-eme regardless na ọ na-ezo ihe niile ezo. Ee, ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.